Ndị mba Rọshia adọọla aka na ntị banyere nkwado ọgụ nke ndị ECOWAS na-akwado iji wakpo ndị Niger Republic n'ike. Ha kwuru sị na ọ bụrụkwa na ndị ECOWAS nwaa sesuo yawa agbara nke ha na-achọ isosu, na ọ bụrụ na ọ gbawa na ọ gakwa agbasa ala Afrịka niile. Ogbu onye akpa ntị chọkwaziri iji ohere a were tụnyetụrụ ụnụ obere azụ gbasara ihe nke na-akpọtụ na mba Niger Republic. Ofu ihe nchọkwa ka ụnụ mata bụ na ndị mba Amerịka tosiri ịwụsa ahụ were kwụsị ụzọ aghụghọ niile nke ha na-eji aba ndị Afrịka ime. Ndị mba Amerịka nakwa ndị Europe ga-akwụsị ịdị na-akwado ụzọ ọjọọ nke ndị Afrịka ji etinye onwe ha n'ọkwa dị elu nke dị iche iche. Mgbe ọbụla ajọ omume dị otu a mere n'ala Afrịka dịka nke mere n'ala Naịjirịa, ebe Tinubu ji ụzọ aghụghọ were kwanye onwe n'ọkwa dị elu nke ịbụ onye isi ala, si na ọ bụ usoro ọchịchị onye kwuo uche ya, ihe dị otu a ị gaghị anụ ọnụ okwu nke ndị mba Amerịka nakwa ndị mba EU, ebe ha ga-apụta na-akwanye ndị ECOWAS ka ha gakwechiri ma gbaa mbọ ịhụ na ọchịchị onye kwuo uche bụ ihe a na-eme na mba Afrịka. Ha ga-emechite ọnụ ha maka na ha ekpebuola na onye nke banyere n'ụzọ ezighi ezi nke ha kpọrọ ọchịchị onye kwuo uche ya ga na-eme ihe ha kwuru nakwa otu ha si wee chọọ ya. Ọ bụ ya mere na ndị ọchịchị nke Afrịka niile na-ewere ndị ha na-achị ha nye ya n'aka ndị ọcha dịka ndị agbara n'ohu. Ọ bụ ajọ omume dị otu a mere ndị ọcha ewerezie ihe ọma niile Chukwu jiri chọọ mba Afrịka mma were ya gaa na-edozi obodo ha nakwa na-atụ ndụ mmanụ. Ọ bụrụ na iche echiche nke ọma, ị ga-ahụ na o nwebeghị mgbe ndị Amerịka nakwa ndị Europe na-eburu agha bugide ndị fọmfoju akpa nke na-achị mba Afrịka, bụ ndị nke na-ekwe n'ihe ha nwa bụ ndị otu kwuru. Mgbe ọbụla ndị ọchịchị dị otu a ji aka ha were gbanwee iwu nke na-achị obodo ha ma megharịa ya nwawa iwu ka ha onwe ha nọgide n'ọkwa ọchịchị eme nlitu, ha nwawo ndị ọcha ga-agbachite odi na-ene anya ebe ọzọ na-akọwaziri anyị na ọ bụ ọchịchị onye kwuo uche ya ka a na-eme. Mana mgbe ọbụla ndị amị jiri iwe were nara ha ọchịchị n'ike, mgbe ahụ ka ị ga-ahụ ndị mba Amerịka nakwa ndị mba Europe n'iwe maka na ewepụga ha ọnụ n'ala ha si na-amịkpọ mba Afrịka. Ogbu onye akpa ntị chọkwaziri ka ụnụ mara na ndị amị Niger Republic bụ ndị nke napụrụ ike ọchịchị n'aka onye isi ala ha, na ọ bụkwa ndị mba Amerịka bụ ndị nke zụrụ ha n'amị ma kụziere ha ụzọ dịga iche iche esi anapụ ọchịchị n'ike. Maka ọ bụrụ na ile anya, ị ga-ahụ na ndị mba Amerịka na-ata ahụhụ site n'ịga mba Rọshia were egote ihe a na-akpọ uranium, mana ndị mba France na-anata ya n'efu n'obodo Niger Republic. Ihe nke a ga-ebunye gị uche iji were mara ihe kpatara ndị mba Amerịka ji wee bata n'obodo Niger Republic wee na-akụziri ha ụzọ esi anụ agha nakwa ụzọ esi anapụ ihe n'ike. Uche ndị Amerịka bụ na ọ bụrụ na ndị Niger Republic mụtasịa ihe nke ha na-amụ, na n'oge ọdịnihu dịka ọ na-eme ugbu a, na ha ga-anara ndị mba France uranium ma na-enyezi ya ndị mba Amerịka. Mana ndị mba Amerịka amaghị na ndị Niger Republic ma ihe nke ọma ma nyara uche dịka akpa. Mgbe ndị amị nke Niger Republic mụtasịrị ọzụzụ n'aka ndị Amerịka,
ha were sizie n'azụ pịawa ha ogbe azụ site n'ịrapụ ndị Amerịka bụ ndị nke bunyere ha uche site n'ọzụzụ nke ha nyere ha. Ihe ndị Niger Republic mere bụ na ha siri n'azụ gaa konukọ ma takọta isi ọnụ n'etiti ha na ndị mba Russia maka na ha ma na Amerịka ka ha anya ene. Mgbe ndị mba Amerịka hụrụ nke a, ala wee gbaa ha nke ukwuu. Nke a mere ha jiri were holo ntutu ha mata sị na ha ga-agba mbọ ịnapụta ha ike ọchịchị nke dị ha n'aka ma nyekwa ya onye isi ala ahụ nke ha napụrụ ya n'ike. Mana dịka iwu mba ụwa niile siri wee dị, ha achọghị ịwakpo ndị Niger Republic. Ya mere ha jiri wee si n'azụ na-akwadosi ndị ECOWAS aka ike n'ukwu ka ha gaa ọgụ na mba Niger Republic. Ọ bụrụ na ndị ECOWAS nwa daba n'ọnya nkata ha wụ Amerịka na-akpa site n'ibu agha were baa na mba Niger Republic, oge ahụ ndị mba Amerịka ga-ejizi ahụhụ si n'azụ were dabata were pịa ngwongwo na ngwongwo n'obodo ahụ. Ihe nke a na-akọwa gị ga-eme ka ị mara na ihe na-eme na mba Niger Republic bụ egwu uche ka a na-agba. Nnukwute okwe ka a na-atụ ka a mara ndị ọ ga-adabara. Agha nke a na-ebu bụ nke dị n'etiti ndị mba France, mba Amerịka nakwa mba Russia. Kedu ihe ha na-azọkwa n'ihe a? Ọ bụ ihe ọma Chukwu nyere ndị mba Niger Republic nke a na-akpọ uranium. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.